ị ga-afụ na ihe anyị na-afụ na Alaba tata bụ ihe ahịa mmiri nyere ụmụ Igbo niile nọ na Alaba International Market, maka na this week Friday ka e wetara quick notice. Oro today bụ Sunday bụ 18th of June 2023. Efu ka a na-ademurish everywhere. Ka ihe a bụrụ ihe mmụta nyere ndị Alaba ka amara ka isi ego property n'obodo anyị nọ n'ime, maka na ndị obodo a achọghị anyị. Ị na-afụ na praza ndị Igbo docha adasịsị otu a ka esi apịariko praza ndị Igbo na Alaba International. Alaba News nọkwa ebe a na rịpọtụ. Ị ga-afụ Union Office, ama akụkọ Union Office na ọ ga-adakwa. Ya bụ property ndị Igbo ka a na-apịatụsi ya. Na information anyị na-enweta bụ na eresiko ndị China ebe a ndị were shopping mall achọrọ ịrụ. But achọgodịrị shopping mall, can't you pay compensation for ndị we the land and ndị we plazas? Then you bute katapiro na akịrị echi anyị ga-afụ ya chọrọ ịrụ ebe a, because ya nọrọ bụ na achọrọ ịkpọbata ndị China na Alaba International Market. Good. We have to in another. Alaba News reporting live here. Yene ma bo beri mo bandal manu dana yene ma bo beri ya bi ya meri ụmụ Igbo na Alaba International Market ka ndị Igbo nọ na Lagos wuru nka wee mụrụ ihe ebe ọ bụ na Africa property ka ndị Igbo ndozi akụrụ ụlọ ka ibu na akụ anyị ụlọ ọ bụghị ihe ọjọọ na iburu aka anyị wee nawa ụlọ eji akpata atụfu abụọ gara anyị biko mpịtị na-ekwe na Alaba now. Thank you and God bless you. Alaba News reporting live from Alaba International Market. God bless you.